Igbo ndị ọma na Igbo ndị ji eme ọnụ, ekelekwa m unu. Unu asaala chi, unu abọọla chi, unu ehokwara. N'ụbọchị nke taa, awụchikwala m ọzọ. Ejikwa m isiokwu nke maara ihe wee bịa n'ụbọchị nke taa. Kedu isiokwu m ji wee bịa? Isiokwu m ji wee bịa bụ ejila onwe gị atụnyere onye ọbụla. Ejila onwe gị atụnyere onye ọbụla. Do not compare yourself with anyone. Do not compare yourself with anyone. N'ụbọchị nke taa, o nwere ọkpụrụkpụ okwu ndị anyị ga-eleba anya n'ime ya. Nke mbụ wee na-asị, ịma onye ịbụ? Ịma onye ịbụ? Do you know who you are? Do you know who you are? Nke abụọ wee bụrụ, have you ever regret of the kind of person you are? Have you ever regret the kind of person you are? O nwetụla mgbe ị nọkọtara nnọọ gị kwa mgbakwara na ịdị mmadụ ịbụ? Ị nọtụgo nnọọ gị chee ya chee gị sị, hai, ngaramara maka ịdị mmadụ ịbụ. Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ, difference between emulation and comparison. The difference between emulation and comparison. Kedu ihe dị iche na mmadụ iwere onwe ya tụnyere onye ọzọ na mmadụ ịṅomita ihe dị mma, ma ọ bụ mmadụ ịṅomita ihe na mmadụ iwere onwe ya tụnyere onye ọzọ? Kedu ihe dị iche na ha abụọ? Ihe abụọ okwu anyị ga-elebakwa anya. Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ, when you are a real child of God, you will see reasons to avoid comparison. When you are a real child of God, you will see reasons to avoid comparison. Mgbe ị bụ nwa Chineke yere eye, ị ga-afụ ihe ndị dị iche iche ị ga-eji hapụ itinye onwe gị n'ọnwụnwa iji onwe gị tụnyere onye ọzọ. Mgbe ị bụ nwa Chineke yere eye, nwa Chineke nke ọma, ị ga-afụ ihe ndị dị iche iche nke ga-eme ka ị hapụ ịbanye n'ọnwụnwa iwere onwe gị atụnyere ọzọ, ma ọ bụ were onye ọzọ na-atụnyere onwe gị. Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ, ihe a na-ekwu, what a man can do, a woman can do it best, is not a statement from a child of God. What a man can do, a woman can do it best, is not a statement from a child of God. Ihe nwoke ga-eme na nwaanyị ga-eme ya karịa, ọ bụghị okwu ezigbo nwa Chineke. Ị chọrọ ịmata ihe ma ihe m kwuru wee eziokwu, were anyị ga-abụ ya ogwu nye n'ihu gị, dịka anyị ga-aga ezumike chi ya azụ anyị ga